Ndewonu ndị ọma na-ege m ntị taa. Abịala m ọzọ n'ụbọchị taa iweta ozi banyere kalenda nke ọnwa Ọgọọst afọ 2022. Ngwa gee ntị ma tinye uche na nkọwa a. Ọnwa Ọgọọst bụ ọnwa nke asatọ n'afọ. Ọnwa Ọgọọst gbara izu asaa zuru ezu n'ụbọchị atọ. Dịka anyị si mara, ụbọchị anọ bụ ụbọchị ahịa nke ndị Igbo maara dịka Eke, Orie, Afọ na Nkwọ bụ ihe mejupụtara otu izu. N'ọnwa Ọgọọst, Eke gbara ụbọchị asatọ, Orie gbaa ụbọchị asatọ, Afọ gbakwara ụbọchị asatọ, Nkwọ gbaa ụbọchị asaa. Ọnwa Ọgọọst malitere n'ụbọchị Eke ma bịa na njedebe n'ụbọchị Afọ. Ọ gwụlanụ ka ọ ha m n'ọnụ n'ụbọchị taa banyere kalenda nke ọnwa Ọgọọst. Nkọwa dị mkpa si n'aka Igbo Institute. Aha m bụ Maazị Chimeremeze Okoro. Ndewonu.